like ndị ọchịchị anyị na-akwado ndị ọchịchị anyị nọ na line ha maka iji kwado ha na ha na-agba mbọ ka obodo anyị dị mma. Ihe anyị na-eme bụ ka ọ ga-eji dị mma na-aga n'iru, maka ihe ndị mmadụ na-eme kịta ha na-eme ihe ga-eji kwụsị omenala, mana omenala bụ ihe siri ike. Omenala bụ ntọ eji kee ụwa. Were omenala na-anụ nwaanyị, were omenala na-amụ nwa, were omenala na-eme ihe niile. Oru oge ịkọ obi akọ ubi ọwụ omenala, oru oge iwefute ihe akọ n'ubi ewefute asị gị na na-eriju ọfụ ọwụ omenala, oru oge itere a na ego a na-ete ọwụ omenala. So ndị na-emebi afọ omenala aka m adịghị ebe a na-eme adọrọ mma. Ọ dị mma ndị be anyị, ọkwa na obi High Chief Otuogbajie Chief Chigozie Ede Chief si na ya bụ wayi agwọ kwe ịbụ wayi agwọ wayi agwọ ịbụ oke dibịa. Otuogbajie nọ na-agba wee na eme ihe ọdịnala. Achọba ndị na-eme nchọpụta na ihe eji eme ọdịnala na nkanụ. A na-abịaba n'agba na asị eje n'ọnụ eke agbanị si jụba Otuogbajie na ihe ọbụla eji eme omenala na nkanụ na ọ na-agba mbọ mee nchọpụta debe ya n'ọba ahịa. Oke dibịa anyị ekene gị ọzọ. Ya gazie. Ihe m ji bịa na nke tata n'ụwa kpọmkwem bụ ụmụ arụ dị iche iche a na-anụzi na ụfọdụ ndị dibịa na-eme. Gịwa bụ okenye na dibịa ewegasị ndị ịbatago na dibịa wee ihe aka bunite ọdịnala n'elu na nkanụ site na ihe gbasara omenala na ihe eji alụ omenala dịka ekwesịrị dịka ndị gboo si alụ ya, nakwa imedu ma omenala mmụọ dịka esi eme ya na gboo, iso na-akwalite ya ọfụma. Mana ị na-anụ akụkọ gbasara na ụfọdụ ndị dibịa kwesịrị ịzọ ndụ bụzikwa ndị na-egbu egbu. Kedu ihe ị ga-ekwu gbasara nke oke dibịa? O sikwara ike ọ ihe jọgburu owu ya, ọ ihe jọrọ njọ jọgbuo udene ma chigbuo nkafụ ka ndị ochie ji ekwu na be anyị. Maka na ihe butere nsogbu a bụ ego oyibo, oke ọchịchọ ka m mee ka oyi a mee na m na-eme omenala ka m mebe omenala zaba na mbụ onye isi dibịa na nke a na nke ọzọ. Mba, na-azụ oke afa adịghị mana ajụ ha ajụ wee rie na-ebute aya awụrụ. Ajọ ife bụ ihe jọrọ njọ. Onye ọbụla na-eme ihe dịka dibịa ọdịnala bụ onye dibịa ọdịnala kọ na bute bụ onye mmụọ kpọrọ okwu n'eziokwu na-asọ ife ọjọọ nsọ. Ụmụafọ ihe dị njọ tinye aka, ụmụafọ ihe dị njọ tinye mmadụ ihe ga-eme ya, like ije gbuwe mmadụ, like ije mebiwe mmadụ ibie. Ị na-egbu mmadụ, ị na-eri anụ mmadụ, ị na-ata mmadụ ata. Ihe ọbụla karịrị ime dibịa karịa na-egbu ọkụkọ, na-egbu ewu, na na-egbu ụmụ anụmanụ ndị ọzọ dị n'ụlọ. Ọ karịfa nke ahụ na aka m adọrọkwa ya. Ọ ajọ ife arụ adọrọ mma ka mmadụ na-eme ya n'ihe ọbụla ị na-eme, ma ị na-eme dibịa ma ị na-eme ụka, ime na arụ kwụsị. Ọ dị mma oke dibịa. Tupu anyị na-abanye kpọmkwem na ụmụ ajụjụ ọzọ m kwesịrị ịjụ gị dịka oke dibịa, maka na ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ihe mere na ụfọdụ na-azụ oke afọ ahụ apụta ha na-agbanyeghị na-eti ego kwa na ọ bụ oke ọchịchị na oke ego, mana ewe nke gịwa na-eme iji na-apụ oge niile na-ejegasị ebe dị iche, ị na-abacha ma ọfịa na-eje obodo dị iche iche achọ ihe ahụ bụ ihe eji eme omenala ka eme ya dịka ekwesịrị ime ya. Mana ajụjụ m ga-ajụ bụ dịka onye otu dibịa ama ama na nkanụ, kedu enwe mbọ onuwa bụ ndị dibịa na-agba ịfụ na ụdị ndị dị otu a na ha anọghị na-emebi afa ndị na ha abataghị n'otu unu na-emebi afa otu unu na-emebi afa ndị omenala? Mana ị ga-asa m nke a ma ọ bụrụ na ị kọwala anyị kpọmkwem ebe ọ bụ afịa ebe ahụ ị na-emecha nchọpụta ikpọpụta ndị mmadụ a na-achọ ya bịa, nakwa ebe gị nọ n'obi gị kpọmkwem. Biko ndị ọma na-ege ntị, ekene m ọfụma. Afa m bụ Ede Chigozie. Ihe a na-akpọ m bụ Otuogbajie Omenkeafuru n'ahịa.
ana m arụ ọrụ dị iche iche ọ bụghị n'ike aka m ọ n'ike aka ihe agwa agbanụ bụ onye chọpụtara m sị mbịa mebe ihe ahụ maka na m wa mego ọtụtụ ihe dị iche iche jee ma ugwu jee ma ndịda ma Lagos ma moto yago m moto ayago m ọkada ma keke na pep ihe a niile mana ọba oge m baziri n'ọdịnala ahụ bụ ebe a kpọọ m oku were nsọpụrụ na obi umeala were na-eso ha were ejighị m anya ukwu enwe onye bịarụ na nke m ga-asị na m ji ego chụọ na iji weta meri gị ihe ọ na-adabaghị na-eweta ego gị ma ọ dabaghị were ego nke i nyere otu a ka anyị si eme abịa like ebe m anọ m na nọmba 1 ọnụ eke na eke agban by Amuri Road na Viyevo Plaza anọ m ebe ahụ ebe anyị na-enyocha ewepụta ihe ọdịnala ihe eji eme omenala na be anyị maka na nkwụ dị na mba na-eyere mba nne ihe eji eme omenala na be anyị ajụọ ya ọ bụrụ nke m weghерesi m ya ahụ ma ọ bụrụ nke m eweghị m edetu onye na-akwọ chọọ ya ọ bụrụ mgbọrọgwụ a na-aba n'ọhịa achọ mgbọrọgwụ ọ bụkwa anụrụ mkpa akwụkwọ n'ahịhịa a na-achọta ya ụdị ka afọ ịbụ onye jụọ nke ya asị ya na ọ dọrọ anya na-eresi ya ndị mmadụ n'ọnụ ala ma onye ji ego na-abịa azụrụ onye ejighị ego na-abịa azụrụ maka ihe anyị nọ n'ụwa bụ onye mata ụzọ gosi nwanne ya nwee ka o chide ebe anyị na-agba afa bụ n'ụlọ na be m n'ụlọ n'obe agụ agbanụ n'azụ Nkanu West Local Government ebe a ka m nọ na-agba afa na ngwurube m ka m na-agba afa ọ dị ma ha chief ewere ka ndị mmadụ si chọkwa n'ịjụ gị ajụjụ ma ọ bụ na ha chọrọ ịbanye n'ihe omenala mara nke bụ eziokwu ọkachasị ugbu a ndị ọjọọ na-emebi afa ọdịnala wee chọzie ịma ka ha ga-esi wee mee ya ma ọ bụ na-ewe ihe ha na-achọ ha na-ewetaghị ma ọ bụ na-ewe ihe gbagwojuru ha ya na ihe gbasara mmụọ dịka onye ama ama n'ihe dibịa onye ma ọ bụ na-ewe ndị nwere nsogbu mmụọ dị iche iche nke bụ eziokwu na-ewe ka ha si chọọ ime omenala n'ezie kedu akara ekwentị ya nwere ike iji wee kpọọ gị akara ekwentị m bụ 08033137297 ị na-agbakwa ọsọ akara ekwentị m nke WhatsApp bụ 08033137297 akara ọzọ bụ 09012093090 ka mkpọgharịkwa ya again 09012093090 akara ekwentị a ịkpọ ya ọ na on mana ọ bụrụ na ịkpọ ya azaghị gị wee ndidi na-akpa ya naghị aza gị ọ dị ma ana m ekwu amaghị ama na ihe gbasara ọdịnala na Nkanu kedu ihe ị ga-ekuzi kedu ka mbụ na-agba ịfụ na ndị ọjọọ esoro na-emebi afọ ọnụ na dịka ndị omenala ewee ka unu si agba mbọ maka ama m na gboo na ndị mebe alụ ndị ochie mere ụdị ihe dị otu a nke mbụ bụ na ha na-eje kọsara ya chụọ àjà mee ihe kwesịrị ime ka mmụọ chụba ndị ọjọọ nọ n'ime ndị na-eme ya ha na-ejikwa aka ewere ka esi fụ ya alụ ewee ka esi akpọpụta onye ahụ taa ya afụfụ ihe mere na ọdịnala mostly omenala nke ndị be anyị na Nkanu agbanụ ya agbanụ ka mbụ e nwere ndị dibịa soro usoro ọrụ omenala ka eji eso usoro ọrụ omenala nke bụ ofu bụ na ị ga-ebugodo ube nke bụ ịbụọ bụ na ị ga-eme ihe a na-akpọ akwụkwọ na ọgwụ ime ya like anyị jere na ọgwụ ọha na anụ onye na-agbọghọ dibịa esogho anyị eje ebe ahụ mana ịma na duto na mekaniki ekwezi mara ndị bụ ndị ara ekere ọrụ eke onye vu akpa na-anabeghị naanị ịma je yo ihe ovu na akpa ihe a na-ebute nsogbu ahụ onye ọbụla webe ịnọ na be eke ga-eme ya gịwa ma ihe ị na-arụ amakwuru m maka onye gbagburu mmadụ ọ naghị aghọgbu mmụọ so ka esi eme ihe ahụ adịno ewekwa ihe m na-ezi na ihe ọjọọ adọrọ mma ada m akwado ihe ọjọọ achọghị m ya chacha mana chief ewu ụfọdụ ndị ga-emechi ihe a niile ha edebe ahụ na ha so na-eme ya mana ihe ọzọ ka ha na-eme n'azụ dịka ndị a na-emecha asị na ha sokwa ma atọ mmadụ na ha jicha akpa alụ dị iche iche na-akwafe ọbara ije n'obodo ụfọdụ ịfụ na ndị ntọrị karịrị emechaa ka ụfọdụ ha na-alụta aka na ndị dibịa si eme ụdị ihe dị otu a unuwa na ndị ọchịchị ọ na-alụ n'ịfụ na ụdị ndị ajọ mmadụ ahụ abataghị n'omenala like ndị ọchịchị anyị na-akwado ndị ọchịchị anyị nọ na line ha
maka iji kwado ha na ha na-agba mbọ ka obodo anyị dị mma. Ihe anyị na-eme bụ ka ọ ga-eji dị mma na-aga n'iru, maka ihe ndị mmadụ na-eme kịta ha na-eme ihe ga-eji kwụsị omenala, mana omenala bụ ihe siri ike. Omenala bụ ntọ eji kee ụwa. Were omenala na-anụ nwaanyị, were omenala na-amụ nwa, were omenala na-eme ihe niile. Oruo oge ịkọ ubi ọwụ omenala. Oruo oge iwefute ihe akọ n'ubi ewefute asị gị na eriju ọfụ ọwụ omenala. Oruo oge itere ana ego a na-ete ọwụ omenala. So ndị na-emebi afọ omenala aka m adịghị ebe a na-eme adọrọ mma. Ọ bụ oke ọchịchọ na ịnọ ndị na-eme nke a ka eme ka onye a merụ, mana ị bụrụ onye ahụ onye na-ebutacha ihe ndị a. Ụfọdụ a na-eme amasị dị iche iche. Amarasị a na-eme na emere nke a mee nke a wara otu abụrụ nile. Ọ tọrọkwa mma esokwa m akwado ihe ọjọọ. Ọ dị mma chief, ọzọ eji iwe mgbagwụ na mgbọrọgwụ dị iche iche. Ụbọchị one na one ka m nọ n'obi gị, ma ndị Yoruba na-abịacha n'obi gị maka ihe gbasara mkpaakwụ na mgbọrọgwụ. Ka ezi ka nke a si adazi, maka na anụ m na ewe oge ọ na-abụ anyị na-etolite asị ịchọrọ m ịgwọsọ ọgwụ ike ma ọ bụ na ịchọrọ ime ihe siri ike ijebe Ijabode, mana ugbu a ndị Ijabode na-abịazi n'obi gị. Ya bụ na ihe a sịrị gị na ọnatarachi adọghọ n'efu. Ọ bụghị mmadụ ka m mụtara n'aka ya. Ọ wụ aja anụ ihe agwa agba anụ m na-ekwu ndị na mba ọgọdọ n'ebe a mụrụ my mother. Ọ bụ mmụọ na-akụzi m ntụziaka na ọ bụrụ mmadụ. Ntụziaka mmụọ na nke mmadụ abụrụ ofu. Ihe mmụọ na-eme dị iche na ihe mmadụ na-eme. Like mụnwa personal, mụ na gị mere ihe na-anọ ị na-agwa m okwu iwe ike wogbuo m na asị mmadụ, mana ịma gbogbo ndị mmụọ. So onye ka m ji asị ihe a niile ha na-egosi a na-ajụ ese, ndị Yoruba na-ajụ ese, nwa nke na-eche m nkịta bụ onye Yoruba. Ihe ahụ bụ ihe si na mmụọ pụta ihe abịakwa jụọ gị yie ibe ahụ sị na mgbọrọgwụ a na-eme ihe dị otu a. Like esi example, onye si na ize na-egbu ya na enwe mgbọrọgwụ ị ga-ebute banye na hot wụọ ya kpụọ ya n'ọnụ na-akpụ ya every morning before ire na ize kwụsị igbu gị. Ọ bụrụ majik. Ya bụ ụdị mgbọrọgwụ ndị gboo si nekwu onwe ha ya, ha ji ka nka kate nka aka. Nsị gị n'ọdụ na point bụ na ndị amaghị ha chọkwa n'ime. Ọ bụ ya bịa jụọ ịga ajụjụ na ọya bịa jụọ esi ya ọ bụrụ na ya na-respect gị ka ọ gịnị mba. Ụfọdụ bụ ndị anyị lechara ya fọ dịka ije abịa n'obi gị ngwongwo mgbọrọgwụ dị ma nke adụrụ adụ ma nke dịgasị iche iche, mana ndị a na-eme amasị ndị dibịa ọgbara ọfụ bụ ije na be ha dịka họteelụ. Ụfọdụ asị gị ha na oge na ihe a na-emezi n'oge agbawego na ihe agbawego, mana gị nwa na-aba ọfịa ị na-aga obodo dị iche iche achọ ekwu ọkụ na-afụrụ n'anya na ile ya onye na-ekwe ka ọ dụcha mgbọrọgwụ ma nke a nwere ka antipọs na ọ ga-abụ na ihe na-agagharị gị na-arụ ụtọ a idos mbịakwa ma egosi gị kụta ya akụta tarịa ya n'ọnụ gị vụọ ya n'ebe ahụ ịvụọ ya ebe ahụ within the 35 minutes or thereabout ịfụ ka mgbọrọgwụ dị gị n'aka na-agagharị na-eme ihe ahụ eremove that thing. Ọ dị na ọ bụrụ mmadụ desara ya o wee bụrụ nchọpụta o si na mmụọ ọ ihe mmụọ gosiri ọ bụrụ mmadụ. Ọ dị mana ndị ọgbara ọfụ kịta na-afịarị fụ ha ka eje n'ọfịa ọ na-afịarị fụ dibịa ga-abado ọfịa. Ị na-agba ọfịa gịnị ka ị na-eji achọ n'ọfịa ịma ihe ị na-achọ onye na-eji achọ ihe ọ na-amaghị ọ na-ewesi time ya. Ya bụ na ọ bụ onye mmụọ na-eduzi ụzọ batara n'ime ya dịka onye mmụọ kpọrọ oku na-alụ ọrụ mmụọ ọ bakwa n'ọfịa ya na mmụọ a na-egosi ya mgbe yes na ị na-eje ị na-afụ nke ịma ị na-afụ ọzọ mmụọ a na-agwa gị na-ekwe nke a na ọ bụ ụfọdụ ịnọrọ n'ebe ị dị na na-ararụ ụra egbere oche dị na mbara iru a ịnọrọ ebe ahụ imecha ya na ị na-ararụ edurugu je jide gị aka n'osisi doretin mmụọ ha ga-eme bụ na ọ ga-eme gị ala wee mata osisi ahụ iji aka so that chifo n'ụtụtụ ị chọrọ ịdị ede ịfụkwa ebe ahụ asị gị na iweta mgbọrọgwụ sokuo ya wit palm wine. Ọ na-agwa ka ị ga-esi wee mee sokuo ya wit palm wine si awụọ ya morning afternoon and night. Ị na-anụ dị ozi ọ na-ata gị na ntị ị na-afụ ihe ahụ ije moto ụtọ ahụ mee ya ụtọ ahụ ihe a sị gị nọ na-agwọ ọgwọ. Ọ dị mma Chief, ewe ndị ga-achọ ịjụ gị ajụjụ gbasara ihe ọdịnala ụfọdụ ama m na ewe ndị na-azụ onye chọọ ịbịa mụọ ọrụ magodoro afọ a na-akpọ mgbọrọgwụ dị iche iche mara ihe eji alụ ọrụ mmụọ ewe ka isi ewe ohere ịzụ ndị mmadụ kụziere ndị mmadụ.
onye chọọ ịjụ gị ajụjụ maka nke a kedu akara ekwentị? Ndị chọọ ịjụ ajụjụ na ọ bụ ịjụ ese ị ga-akpọ anyị na akara fon nọmba 08033137297. ya bụ akara nke WhatsApp bụ 08033137297 nke a bụ WhatsApp. akara nke ị ga-eji kpọ na ntị ya anọ bụ 09012093090. akara fonu nkịtị ya bụ 09012093090 ka bụ akara fonu nkịtị. abada ihe gbasara n'ihi na amụ ọrụ ọ na-afịakwa arụ maka amụmụ ọrụ m bụ ọrụ mmụọ na-akụzi. ị ga-amụkwa ọrụ ịma na ị ga-erube isi ịma nna ewu na ego mmadụ dosara maka na ịbata n'ebe dibịa be ndị dibịa mosuli ndị dibịa ọdịnala ndị otu anyị be ha na-adịkwa nkịrịka mgbọrọgwụ eju ebe niile afịfịa eju ebe niile dịka ebe anyị nọ ugbu a. ị na-aya ife mgbọrọgwụ ị na-aya ife afịfịa ị na-aya ife osisi nke ọbụla nwere nke ọ na-alụ adị na-ekere ọrụ eke dịka m na-ekwu na dibịa ji ofu mgbọrọgwụ akawa ya na-ekwu ya ọkwa ya a na-akụzi ị bụrụ onye ga-ewe ndidi na-enye ntụziaka ị na-afụ ihe a na-eme na-afụ ka esi eme maka na eme ihe ka eji eme ihe ọ na-adụdo maka na ihe eji akwụ onye wụrụ awụ maka ndị dị ndụ. ọ dị ma chief na nchịkọta okwu gị ị ga-enyekwa akara ekwentị ọzọ wee zie ndị na-abịa na dibịa chee na ọ bụ ịbịa bute ego maọbụ bute ihe niile maọbụ ime amasị ihe ha ndụmọdụ enyezi ha akara ekwentị ka anyị wee ike na-apịachi. ihe gbasara akara ekwentị bụ 08033137297. that is akara ekwentị WhatsApp 08033137297 nke a bụ nke WhatsApp. ekwentị nke ịkpọ na fonu nkịtị bụ 09012093090. ya bụ fonu ịkpọ na fonu a ga-ege ntị 0809012093090. ndewo ndị ọma na-ege ntị. ihe m na-ekwu bụ na m abụghịkwa machakọba amaghị m ihe niile. ịjụọ m ese ihe gbasara omenala a ga-eme ka ọ dịrị mmadụ na mma ka a ga-eji mee ka ihe na-agaghị aga na-aga ka a ga-eji mee ka onye na-aya anya were owu ya ọ ga-eri gị wuo obere kọpụ one na one ka e wee ike mee ya egota ihe eji eme ya gwuweta mgbọrọgwụ sie ọ na-awụ ọgwụ ọ dị mma. amakwa m ihe niile adam agwakwa nta agwa imoroko adam agwa everything. ọ dị mma ọ bụ high chief Omenkeafuru n'ahịa Otuogbajie nke mbụ na na-agba ana. o were ọba ahịa pụrụ iche na o were ọba ahịa na ọnụeke agbaanị ama ndị dibịa na-esi obodo dị iche iche na Nkanụ abịa maka ihe anyị ji alụ ọrụ mmụọ nke mere na ama ya ama ọfụma mana ụbọchị ọzọ ma na-ajụzi ebe m ajụzi ya bụ ka nke iji ọgbọ a nakwa ihe gbasara iyi agba ọkụ Otuogbajie na mmemme Otuogbajie Omenkeafuru na ọ ga-adịrịrị gị na mma. ọdịkwara gị ndị ọma na-ege ntị ya dịrị unu na mma ihe ọma ma eru unu ise ka emebenu nke dị mma ka obodo anyị wee dị mma. ise Udo chaa.